Ẹ kú dédé wòye orúkọ tèmi ni Ọláwùmí. Mo máa ń gbọ́ ojúlówó ìròyìn látòrí Naijaloveinfo. Ìròyìn tó wúlò fẹ́bí, tó wúlò fara. Mo sì rọ̀ yín pé tẹ́ bá fẹ́ ṣe bákan náà, tẹ́ fẹ́ gbọ́ ìròyìn tó wúlò, ẹ lọ sí www.naijaloveinfo.com. Ẹ ṣé o. Salamu alaikum sannuku jama'a. Sunana Isaka, ina karanta labarai akan Naijaloveinfo. Ku karanta labarai daban-daban akan Naijaloveinfo. Ku shiga www.naijaloveinfo.com. Ndewonu, afa m Uchinenye. Ana m agụ na Naijaloveinfo. Ebe a nke ị ga na-amata ihe na-eme na Naịjirịa, otu Naịjirịa si dị, ma otu ọbụla o si na-aga, ma ihe dị iche iche na-ahapụnụ. So m na-asị unu na-agbakọ unu ume ka unu na-abanye n'ime Naijaloveinfo so that unu ga-achọpụta ihe ọbụla na-emenụ ma ihe ọbụla si dị. Onye ọbụla dịrị njikere ma na-akwado onwe ya. Ndewo, ị ga-abanye Naijaloveinfo. Ihe anyị ga-abanye wụ www.naijaloveinfo.com. Mma mmanụ.